Abia kwen. Unokwa Abia kwen. Anambra kwen. Anioma kwen. Ebonyi kwen. Enugu kwen. Ndị Imo kwen. Ndị Rivers kwen. Ndị Igbo kwezuo ya no. Igba nke kwen. Biko asị m ka m were aha ndị ọhaneze niile, ọhaneze n'ụwa zuru oke, na-ekele Prọfesọ Chukwuma Soludo, Executive Governor, Anambra State. Ana m ekelekwe ndị State Executive Council niile nọ ebe a. Na-ekele ndị House of Assembly. Na-ekelekwe ndị igwe niile, ndị nze na ọzọ. Asị m ka m kelee mmadụ niile nọ nga taa, ndị niile bịaranụ. Ọhịa obi ụtọ ka m ji aha Senator Azụta Mbata President General Ohaneze Ndigbo worldwide na-anabata unu, na-ekele unu. Ọ wụ ezigbo ihe obi ụtọ ka anyị ji na-anabata unu, na-ekele unu na anyị kpọrọ unu oku, unu aza anyị oku. Onye isi anyị wụ Senator Azụta Mbata, ọ ya onye kwesịrị ịnọ na-ekwu okwu a. O nwe otu o si mee. Ọ bịakwara n'Ọka echi gara aga soro anyị mee mmemme niile anyị mere. Ihe ruo ọtụtụ onwe ihe daftara anyị mere o ji laghachi Port Harcourt. Anyị na-arịọ unu arịrịọ ka unu nabata ozi a m na-ezi unu n'aha ya. Biko nke isi mbụ ka anyị kelee Prọfesọ Chukwuma Soludo, onye kwetara anụ ịnabata okwu ndị ọhaneze kpọrọ ndị Igbo n'ụwa niile. Ọ dị nọ nga, dịkwa ndị nọ ebe dị anya n'ụwa gbara zuru oke na-eke ihe dum anyị na-ekwu taa. Prọfesọ Chukwuma Soludo, Gọvanọ Anambra State. Ndị ọhaneze sị m nye gị ezigbo ekele otu isi kweta ka anyị bịa Ọka bịa mee mmemme a. Ememme anyị bịara ime taa ọ wụghị ememme ịgba oke egwu, ọ wụghị ememme ịchị ọchị, ọ wụ ememme anyị nwere na kalenda ọhaneze. Ọhịa anyị na-eme kwa afọ 25 gara aga mgbe anyị bidoro ya. September 29th every year kwa afọ anyị na-agbakọta icheta na September 29, 1966 nọ mgbe e gburu ụmụnne anyị na ụmụnne anyị n'ugwu Awụsa na ọgụgụ ana na-agụta. Anyị ahọpụtakwana taa na anyị ga-bịa mee ncheta ndị niile bụ ndị e gburu tutu ọgụ ebido, ụmụnne anyị na ụmụnne anyị niile e gburu mgbe a na-alụ ọgụ. Sikwu ya na-echeta ndị niile wụ ndị Igbo gara ndị Igbo ozi, ndị rụrụ ndị Igbo ọrụ. Ọhịa anyị bịara ime taa ka anyị cheta ha, rịọ arịrịọ si Chineke. Okwukwe anyị wụ na anyị ma na ha nọ n'ala eze gị. Anyị asị ka ị nabata mkpụrụ obi ha, ka ha nwee ozu ike, izu ezigbo ike n'ala eze gị, ka ị nabata mkpụrụ obi ha. Anyị nwa ndị dịkwanụ ndụ, anyị na-asị Chineke ịhụla n'otu Naijiria dị. Ọ eziokwu si ha egburu ndị anyị agbaghakwala ha. Anyị asị otu anyị si gbaghakwara ha, ha gbaghakwara anyị.
asị biko ihe mere anyị mgbe dịtụ anya asị Chineke biko ọzọ emekwala. Ọkwụnụ kwere ekwe? Anyị sị ọzọ emekwala. Ihe anyị kpọpụtara taa will our central theme. Biko ekwuole m okwu Igbo ka m asụgharịtụ maka ndị ụmụnne anyị ndị press wụ ndị na-ebu ihe anyị na-eme taa ka ụwa niile nụ ihe anyị na-ekwu ghọta ihe anyị na-ekwu. Your Excellency, I would like to appeal that I be allowed to speak in English so that our friends and brothers all over the world will be able to understand what we're saying. Very simply put, we have come here today not in celebration, but in commemoration of a day that we have set aside in the Ohaneze calendar, a day that is very, very significant. Today, 29th September, we have come together to remember our brothers and sisters who were brutally murdered in 1966, on September 29th, 1966, in very high numbers. We have also come to remember all those who were murdered in similar circumstances before the Nigerian Civil War. We've also come together to remember our brothers and sisters who in our defense paid the supreme sacrifice and died so that we may live. In addition, we have also come to commemorate and say thank you, God Almighty, to our heroes and heroines past. Those who labored and gave us a name as Ndigbo. We remain proud of them. And we're looking forward to new heroes. Those that are alive today and doing special things all over Igbo land. We thank you, God Almighty, and ask you to do more for us, to bring us together. That's why we have chosen today a theme that commits and compels us to do what is right for each other. We have come here today to tell Ndigbo. Our theme is Ndigbo Onyagala Nwanne ya. What is it that we're saying? We do not want a desolate Igbo land. We want an Igbo land that will be the destination of choice in Nigeria. Our prayer is that as we stand up for each other, as our brothers' keepers, that we will build an Igbo nation that will be strong, economically strong, an Igbo nation where there will be progress, an Igbo nation where there will be unity, and an Igbo nation where there will be progress. So we call on our people and we say to them that we are working hard and we support a united Nigeria. But we support the Nigeria that cares for all. We do not ask and we do not desire any special treatment. We want to be in the forefront because we have always been in the forefront. We have worked for Nigeria. We have done great things for Nigeria as Ndigbo. And we have them all over. We will have Ndigbo that will continue to hoist the Nigerian flag and make Nigerians proud all over the world. So we thank you all and we say, yes, and we say that as we begin, or I begin to round up, that today is a great day in the lives of Ndigbo. And that next year, just like the governor has laid out the red carpet for us, the governor has supported us in a very big way, that his brother governors all over will do the same for Ndigbo. We, as Ndigbo, thank everyone here today. And as I round up, I know we are all in a hurry. The time is fast spent. But I would like to say, may we all rise for 1 minute silence in remembrance of Ndigbo. Your Excellency, I crave your indulgence
to ask that we all rise for a minute's silence in remembrance, in respect of our brothers and sisters who have been called home. May the souls of our brothers and sisters departed and all the faithful, through the mercy of God Almighty, rest in perfect peace. Ladies and gentlemen, Your Excellency, as I round up, we as Ndigbo are looking forward to greater years ahead. We know that we have Ndigbo who have been able to show that they are special in every way. It is happening now. It's happening all over us, and we are being made proud daily. And our prayer is that the future will be greater, that our future will be brighter. And one of the messages sent to me by the President General to convey to this special audience is that we, the leaders of Ohaneze Ndigbo worldwide, on behalf of Ndigbo, are saying to the federal government of Nigeria, we are sending a message to the President, Alhaji Bola Ahmed Tinubu. We are requesting for the release of our son, Mazi Nnamdi Kanu. And we are saying that for as long as Nnamdi Kanu remains behind bars, Ndigbo are being kept behind bars. We are asking, and we Ndigbo will not be asking for too much. We believe and pray that the President of Nigeria will hear this call today and do the right thing to release Mazi Nnamdi Kanu. Ladies and gentlemen, I say thank you very much, and we look forward to seeing you again next year. We will announce the venue. We thank you, and may God bless you all. Please, a round of applause to the Deputy President General of Ohaneze Ndigbo Worldwide, Prince Okey Nwadinobi, who has spoken the mind of Ndigbo worldwide. Ndigbo neba, ihe okuru, okunu kwadariye. Kamjo yozo, ihe inokuru, okunu kwadariye. Okwa ikwetere na release nwanna ni Nnamdi Kanu. Okwa ikwetere na release Nnamdi Kanu. Oga adro nyo wala na mma, una uchule.